ndị hụrụ na ana m ekele unu n'ụbọchị taa na-anabata unu ọzọ n'ihe mmemme nke GCK kwa ụbọchị. Ana m ekwere Chineke na ihe mmemme a ga-abụ ihe ga-eweta ike Chineke n'ime ndụ gị wee weta mgbanwe. N'ezie, onye nwe ya bụ Jizọs Kraịst n'akwụkwọ Jọn isi mbụ mere ka ya mata na ihe onwe ya bụ ihe nke ụwa, na ihe ahụ nke ihe onwe ya bụ na-amụ n'ime ọchịchịrị, mana ọchịchịrị ada aka ike. Ka na-eme ka anyị mata na ike Chineke na-anabata n'ime anyị mgbe a na-anabata Jizọs, nke na-eweta mgbanwe wee weta ihe n'ime ndụ anyị, nke na-ewepụ ọchịchịrị nke mmehie ma ọchịchịrị nke ike nke ekwensu wee na-akpọrọ anyị bata n'ike nke Chineke. Dịka anyị na-aga n'iru ugbu a, n'ezie anyị ga-anụrụ ozi ọma nke Chineke nke si n'ọnụ onye ọzụ atụrụ nke na-eje ozi nke mgbasa oziọma na mba ụwa dị iche iche, na-agbasa oziọma nke na-eweta nzọpụta, na-ewebata ihe nke Chineke n'ime ndụ ndị mmadụ. Gee ntị nke ọma dịka anyị na-anụrụ olu ya. Anyị na-ele anya na Jọn isi 8 amaokwu nke 12. Jọn isi 8 amaokwu nke 12. Ya mere Jizọs gwara ha okwu ọzọ sị, mụ onwe m bụ ihe nke ụwa. Onye na-eso m agaghị ejegharị n'ọchịchịrị, kama ọ ga-enwe gịnị? Ihe nke ndụ. Lee anya na amaokwu nke 31. Amaokwu 31. Ya mere Jizọs gwara na-asị ndị Juu ndị kwere ya rịị, ọ bụrụ na unu onwe unu anọgide n'okwu m, unu bụ ndị na-eso ụzọ m n'ezie, ndị na-eso ụzọ m n'ezie. Ọ bụrụ na unu onwe unu anọgide n'okwu m, unu bụ ndị na-eso ụzọ m n'ezie. Onye bụ onye na-eso ụzọ Kraịst? Onye na-eso ụzọ Kraịst bụ oru Kraịst, oru nke were Kraịst dịka onye nwe ya na onye nzọpụta ya. Were Kraịst dịka onye nzọpụta ya, ọ na-elekwasị Kraịst anya dịka Mesaya, ọ na-elekwasị Kraịst anya nke bụ onye mgbapụta. O wee sị na malite ugbu a na ọ bụ Jizọs Kraịst ga-abụ onye nwe ya na onye nnapụta nke mkpụrụ obi ya. Onye na-eso ụzọ bụ onye na-eje ozi, ọ bụ oru. Ọ maara na nke mbụ azọpụtawo m ije ozi n'ime mmụọ na eziokwu. Ọ sị ọ bịara n'ụwa wee zọpụta m, wee nye m ndụ nke si n'eluigwe, wee nye m ndụ ọhụrụ nke si n'eluigwe, ndụ enwebigara oke nke si n'eluigwe, ndụ ebighị ebi nke si n'eluigwe. Ọ zọpụtawo m ka mụ onwe m wee zaghachi ihe ọma o mere m. Aga m ejere ya ozi. Azọpụtawo m ka m wee jere ya ozi n'ime mmụọ na eziokwu. Nke abụọ, azọpụtawo m site na aja ọ chụrụ ka m wee chụọra ya aja. O nweghị ka a ga-esi wee zọpụta m ma ọ bụrụ na ya onwe ya achụghị aja n'ihi m. O nwekwanụ gị ka m ga-esi gbaruo ọsọ m na njedebe n'ijere ya ozi ma ọ bụrụ na m achụghị aja. Ọ chụrụ aja nke kachasị aja niile. Ọ chụrụ aja ahụ wee nye m ndụ. Ya mere ihe ọdịmma nke m, inwere onwe m, ọṅụ m, ihe ọbụla ọ sọrọ ya bụrụ nke mụ onwe m nwere n'ụwa a. Dịka ya onwe ya chụrụ aja iji zọpụta m, ga-eji ihe ndị a chụọ aja. Azọpụtara m site na ịchụ aja ka m wee chụọkwa aja ka e wee jere ya ozi. Azọpụtara gị ka ị wee chọọ mkpụrụ obi ndị na-ala n'iyi. Ya onwe ya kwuru sị, abịara m n'ụwa a ịchọ na ịzọpụta ndị niile na-ala n'iyi. Ugbu a azọpụtawo gị. Lee anya ebe a, lee anya ebe a. Ị dabara n'ime olulu. Ọ fọrọ ntakịrị ka mmiri rie gị, ma onwe onye obi ebere nke na-agafeta. O wee bịa n'ọnụ olulu ahụ, tụbara gị ụdọ, si gị jidesi ụdọ ahụ aka ike, o wee dọpụta gị. Dịka ị chọrọ ka ị gbapụ ọsọ
o sị gị chere enyi m bịa, o were ụdọ ahụ kpa gị n'aka, otu ụdọ ahụ nke o jiri zọpụta gị, o wee kpa gị ya n'aka sị gị ngwa na o nwekwara ndị ibe gị ndị ka fọrọ n'ime olulu ahụ, ihe mere gị mere ha ya. Tụba oriri ahụ n'ime olulu ahụ wee dọpụta ha n'otu n'otu. Ọ zọpụtara gị ka ị ghara ịla n'iyi, ka mmiri ghara irigbu gị. Ugbu a were otu ụdọ ahụ, otu ozi ọma ahụ tụbara ha ka e wee zọpụta ha. Azọpụtara gị ka i wee chọọ mkpụrụ obi ndị na-ala n'iyi. Azọpụtara gị ka e wee mee gịnị? Doo gị nsọ, ka i wee dị ka Kraịst n'ime mmụọ na eziokwu. Gị onwe gị bụ nnu nke ụwa. Ọ bụrụ na nnu ahụ etufuo ụtọ ya, a ga-eji gịnị mee ya ka ọ bụrụ ezi nnu ọzọ? Ya mere ọ baghị uru ọbụla ma ọ bụ gị naanị ka a tụpụ ya n'ezi wee zọọ ya ụkwụ, ndị mmadụ zọọ ya ọkpa. Ugbu a azọpụtawo gị ka eme ka ndụ gị wee dị ụtọ, ka i wee nwee ike ịzọpụta ndị ọzọ. Anyị na-aga ndị ọzọ ndị na-adaba n'ime apịtị nke ihe rụrụ arụ. Azọpụtawo gị ka e wee kewapụ gị na mmehie ọjọọ niile, ihe ọjọọ niile. Si onye nwanyị ekele dịrị gị na-azọpụtawo m, ekele dịrị Chineke na-azọpụtara gị o. Kama ọ bụ ka e wee kewapụ gị na ndụ ọjọọ nke ị na-ebi n'oge gara aga, ka ị wee bụrụ naanị nke onye nwe anyị na onye nzọpụta anyị kpamkpam. Azọpụtara gị, doo gị nsọ, gbaa gị ume n'ime mmụọ. Nke a bụ ihe o mere gị. Ekpere m n'isi gị bụ ka nzọpụta a ga-enyere gị aka, mee gị ka ijere onye nwe anyị ozi na-eleghị anya n'azụ n'aha Jizọs. Ndị enyi m, aha m bụ Paul Baloch. Ị na-ekiri GCK kwa ụbọchị gị na Dọkịta Kumuyi. Onye ọbụla nke ga-akpọku aha onye nwe anyị, a ga-azọpụta ya. Ngwa ngwa ị chọtara ghọta n'ezie na pụọ m ịzọpụta onwe m, ezi ọrụ m ezughị oke, obi ebere m ezughị oke, ezi omume m ezughị oke ma ọlị, na ọ gwụla naanị Kraịst n'ihi na ọ nwụrụ n'elu ebe nke Kalvarị n'ihi mkpụrụ obi m wee zọpụta m. I were nghọta dị otu a bịakwute Chineke, nzọpụta erutewo gị aka. Chineke nke eluigwe, anyị na-ekele gị n'ihi na ị mere ka okwu gị gbaa ka ọnwa nye onye ihu na onye azụ. Na ọ bụghị ọrụ aka nke anyị, na ọ bụghị ezi omume nke onwe anyị, na ọ bụghị ezi ihe ọbụla nke anyị meworo, kama na ọ bụ site n'ihe Kraịst mere n'isi anyị n'elebe nke Kalvarị. Na o buru ajọ omume anyị niile wee mee ka mmehie anyị niile pụọ n'ebe anyị nọ. Ya mere onye nwe anyị ma rịọ gị n'isi onye ọbụla nke na-atụkwasị gị obi n'ụbọchị taa, nke na-enwe okwukwe n'ebe Kraịst nọ. Onye nwe anyị zọpụta ha, gbaghara ha mmehie ha, mee ka ha nwere onwe ha, pụọ n'ajọ omume ha n'aha Jizọs. Malite ugbu a gaa n'iru. Ihe ha na-apụghị ime n'oge gara aga, ihe ha na-apụghị ime n'onwe ha n'oge gara aga, ka amara mezue n'ime ndụ ha niile. Malite n'ebe a ka ha ga-ala na be ha, malite ibe ndụ site na amara Chineke n'ime ezi omume nke si n'eluigwe bịa n'aha Jizọs. Onye nwe anyị, nye onye ihu na onye azụ owuwe anya na-agbagharawo ha mmehie ha, owuwe anya nke nzọpụta, ike dị iche, ume si n'eluigwe wee bịa, ndụ ọhụrụ, omume ọhụrụ. Nye onye ihu na onye azụ ka ha wee laa, ghara imehie ọzọ n'aha Jizọs. Dee aha ha n'akwụkwọ nke ndụ n'eluigwe. Ekele dịrị gị onye nwe anyị, n'ihi na ama m n'ezawo. Anyị arịọ n'aha Jizọs. A na-ekpe ekpere ugbu a maka mkpa gị. Oge nke gị eruwo. Welie aka gị elu ugbu a maka ihe ịrịba ama gị. Metụ aka ebe ọbụla ị nwere nsogbu, ebe ọbụla ọ na-egbu gị mgbu. Ngwa ngwa ị nụrụ eme n'ikpeazụ, imepe anya gị, nwalee onwe gị, ị ga-ahụta na Chineke arụwo ọrụ ebube
ihe niile wee bụrụ ihe a pụrụ ime na ndụ gị. Welie aka gị ahụ elu, lewe anya n'ihe ịrịba ama ga-eme na ndụ gị ugbu a. Tụkwasị obi gị n'ebe Chineke nọ, lekwasị naanị Chineke anya na ebe ọ nọ apụrụ ime ihe niile. Chineke nke eluigwe, anyị na-abịakwute gị n'ụbọchị taa n'okwukwe na-enweghị ile anya n'azụ, okwukwe nke na-adịghị agha agha, okwukwe nke na-adịghị akwange akwange, ebe anyị maara na n'ebe nọ na apụrụ ime ihe niile. Ya anyị na-abịakwute gị Chineke maka ihe ndị ahụ apụrụ ime site n'okwukwe na-adịghị agha agha. N'ụbọchị taa anyị na-arịọ gị onye nwe anyị, mee ka ihe ịrịba ama were ọnọdụ na ndụ onye ọbụla. Gwọọ ndị nrịrịa, napụta ndị ekwensu na enye ihe nhụju anya, tijie ịyagba niile, laa ọrụ niile nke ekwensu n'iyi. Onye nwe anyị na-arịọ gị ka ihe mmadụ na-apụghị ime, ka ihe mmadụ na-emetụbeghị mbụ n'ụbọchị taa n'oge dịka nke a n'ebe anyị nọ na-ezisa ozi ọma na ndị na-ege ntị n'igwe redio n'igwe telivishọn na ebe ọbụla mmadụ nọ n'ụwa niile gbaa gburugburu. Ihe mmadụ na-apụghị ime mgbe ọbụla mezuo ya ugbu a n'aha Jizọs. Ka ọrịa na-adịghị agwọta agwọta bụrụ nke a ga-agwọta ugbu a. Oruru ọbara takọ n'aha Jizọs. Ọrịa kansa ka agwọ gị n'aha Jizọs. Ọrịa ụkwara nta agwọwo gị, ịlawo n'aha Jizọs. Ịyagba niile, nhụju anya niile ka ewezuga ya na ndụ gị ugbu a, na arụ gị ugbu a n'oge dịka nke a n'aha Jizọs. Ọgwụgwọ nsọ n'ebe niile ugbu a, nnapụta n'ebe niile ugbu a, ihe ịrịba ama ka o zuo ka mmiri. Onye nwanyị mezuo ya na ndụ onye ọbụla, akụkụ otuto n'ọnụ onye ọbụla. Anyị arịọ n'aha Jizọs. Eze onye obiọma nara ekele papa, malite n'ọgwụgwụ wherever you will be, nara otuto papa. Ịma mma ya, ịma mma ya, ịma mma ya papa. Anyị na-ekele unu maka iso ya anyị na ọbụladị ihe mmemme ọzọ nke GCK kwa ụbọchị, nke bụ mgbasa oziọma nke ozuru mba ụwa ọnụ anya Kumuyi onye mgbasa oziọma na-enwe. Anyị na-ekwu ị na-enwapụta ịhụnanya Chineke nke karịrị nghọta nke mmadụ na mmasị o nwere ịtụziri gị aka na ịnọnye gị ụbọchị niile nke ndụ gị. Ọ bụ ọyị nke na-anọ nso karịa nwanne onye nwere ike dabere na ya. Obi anyị na-asụ kpọnụ ọṅụ ndị be anyị maka na unu sonyere anyị n'ụbọchị nke taa na GCK kwa ụbọchị. Ụzọ kachasị mfe anyị na unu ga-esi na-akparịta ụka bụ site n'ọwa ozi anyị nke bụ gckhq.org/connect. N'ebe ahụ ị ga-ahụta ụfọdụ ihe ndị anyị na-ewepụta iji wee nyere gị aka, iji wee mee ka ị na-eto eto n'iji okwukwe a nke gị na Jizọs Kraịst bidoro. Biko mee ka anyị mara ka o si wee dịrị gị. A ga na-ekpere gị ekpere, ọ na-agụsi anyị agụ ike ịhụ gị ka ị na-esonyekwara anyị n'ọgbakọ GCK nke ọzọ nke na-abịanụ. Daalụ.